Ma na-ebe mgbe ewo ma na-abịa ntọ na-awala ajọ mmanwụ. Anyị nwere obu ngwongwo mmanwụ mebu odili. Ọkwaba nka mmanwụ mebu ajọ mmanwụ ụdalọ. Ụdalọ ikirigo nwa bụ mebu na mmanwụ bulava. Ụwa na ego na-achị ụwa, ego na-eme mma, ego na-eme mma ochiwuo. Ego nya na-eme mma, ego na-eme njọ ịnụlie o. Ọkwa na ego na-eme mma mma mma. Ụkwa na ego na-eme mma, ego na-eme njọ. Ụdọba ego na-eme mma, ego na-eme njọ mma. Ụkwa na ego ka mmadụ ji lee nwanne, ego ka mmadụ ji mebi isi obodo be. Ego na-achị ụwa ka mmadụ ji mebi isi obodo be. Ego na-eme njọ, ego ka mmadụ ji lee nne, ego ka mmadụ ji gbuo nwa egbu. Mma na o nwere ndị kpatara ego na-eme ibe dị mma, anyị marịwa. Ụwa na ameko n'ochie kpala ego rie nne, ameko n'ochie nwele ego. Ji lege dokwe na anam niile anyị bụ n'anya. Ameko n'ochie ji ego nwee dekwe na anam anyị malie. Udezo keke na ọrọ mebe akpago ego ma ọkwa meko n'ochie nya melie nya. Makọvọ na mmiati me nwele ego rinne ma ameko n'ochie nya mehwelie o. Ameko eze nwe ibe na-akọ kpala ego ma ọkwa meko n'ochie ka ọ nọ narị atọ wuo. N'oge ka aza bụ nwere ego rie nne tole ego nwee dogwo ogboro be m. Oke ka aza bụ kpali na ego nwere ego nwee dogwo ogboro be o. Ụkwanụ udoji oke ka aza bụ nwere ego nwere ego nwee lụọ olu n'ọrọ mebe ụnọ akwụkwọ si ọrọ mebe nweli n'ụlọ nwa akwụ n'ụgwụ akwụkwọ wuo. Lele ọra na mụọrọ mebe ewu udoji o meela ọra ihe mekwere m nke m udoji o. Ụkwanụ udoji oke ka aza gbọ mgbeli na ovu mbọsi zụọ mmadụ ili n'akwụkwọ udoji oke ka aza gbọ mgbeli na ego nye n'ọrọ mebesie nu mmalị mkpunu nwere ikunu nwere imebezie oke ka aza gbọ o meela ọra ihe meli m nke m wuo. Israel onye ka na mmiri ime nwere ego nwee rie nne Israel nwere ego o ji lege nwee gbagbuolu m igwu mmiri nwere ego nwee gbagbuolu m ọdọra mmiri o siwakwulu mmiri ka vanwụ vanwụ. Ogwu Israel onye ka nya meli anyị malịa. Dom onye ka nwere ego nwee rie nne ego na-achị ụwa o. Onye ka nwere ego nwee lụọlụ m igwu nọ nwere ihe nye ndị ụka. Onye akara mmiri kwu ime nnọọ uwe. Okeke ọbale na mgbe nwere m wele ego nwee rie nne ọbale na mgbe nwere m kpatala ego ji lego nwee dowe obodo vee ewu uwo mama oderigbo ma wa. Okawo timeti na mgbe nwere m wele ego nwatakịrị ngwa mụ na ebere emete mma ọ kpatala ego ji lego nwee dokwu ibebe. Nwanne nna alụ ebunu na mmụọ bagụ kpala ego rie nne nna alụ kpala ego nwere ego nwee dokwu ibebe nna alụ ebunu na mmụọ bagụ ndị nna alụ ozulu erike nne ebunu na mmụọ bagụ ndị ozulu erike o. Mama m wee n'ụwa na-atụ egwu ewu. Ekwenze ọbada egwu n'ụmụeze na mụ wele ego nwee rie nne ekwenze ji eji enwe dokwe ibe. Ekwenze ji eji enwe dokwe ibe ji na-eji enwe dokwe ụmụ nne ekwenze ji eji enwe gbapuo mmiri si na m ukwu vee mmiri. Ọkwana na-ekweze akwụba nwere ego nwee rie nne a na-ekweze nwerekwa ego nwee karịa mana a na-ekweze nwere ogbu eji eli ego mana onye na-enwere ego ya enwerekwa ogbu eji eli ego onye na-enwere ego nwe ogbu eji eli ego ugwu eju ya rụọ na mmebụ na na-ekweze kpatala ego karịsịa wuo. Amaka eze nwe ife na-akọ kpatala ego. Amaka eze nwe ife na-akọ, eze nwe ife na-akọ, eze nwe ife na-akọ, ovu enyi na-achụ igwe enyi ọsọ. Amaka eze nwe ife na-akọ, eze nwe ife na-akọ. Gwana Amaka mgbago nwele ego nwele ego nwee dokwu ibebe dokwu ụmụnne o. Ịmọbaba kpala ego, ịma nọ n'Ọnịcha nwee kpata ego nwele ego nwee dokwu ibebe nwele ego nwee dokwu obodo ube o. Ọbaba anyị na-ekene gị nnọọ ije mma wuo. Gwana onye ọ na-atụrụ data na-atụrụ echi, ịma na-enyere ya aka anyị malia. Nne m uwe denigbo ma ụwa ma na-ekwe nke m wuo. Kochu ya n'ọdọ na mwezi ime nwele ego nwere nne kochu nwele ego nwele ego nwere dokwu ibere nwele ego nwere ụlọ na Asaba buli ya mma mma. Ịma nwa gwala gwọlụ ịma aka ji akwụ kpala ego anyị malia o. Ịma aka ji akwụ anyị malia ni. Ịma kpala ego nwele ego nwere dokwu ibebe. O nwere ndị nwere ego ji ego eme ibe dị mma, nwee ndị nwe ego nwere ego na-eme nsogbu anya mara ogbu ya a na-ekwe ewu chiwuo. Ịgbaga na-ekwu okwu nne m ole akwa ajọ ma ụwa na-agọ mma mma. Ụdalọ mkpebeli na ichigwu ugwu ji echigwu mme. Banadị bigi vichi na mmịa ati ime nwele ego o jiri ogbe ege nwele ụlọ n'ogboro lezi anyị malio. Mama m wee n'ụwa na-atụ egwu ewu iji ugwu. Nne m odenigbo ma ụwa ma na-ekwe ewu jiwu. Gbaga na-ekwu okwu nne m ole akwa ajọ mmanwụ. Anyị nwere ọkwaba nka mmanwụ mmebu ewu. Anyị nwere obu ngwongwo mmanwụ mmebu odili mmanụ ọnwụ egbughị ya ọnwụrụ. Obu ngwongwo mmanwụ mmebu odili ọnwụ ugbuli ọna. Ọkwa na ogologo ọwa wali mkpu ma ọ bụla alụsị nya wali ije onwe nara ọkọ ji osi na anya ya hụrụ iru anyị mmanwụ. Ji abụrụ ndị ọkwe ngwa ekwe mmemme ụdalọ nne mmadụ nọ n'ọgbọ mmanya kedu iwe kalịa maka na emesie na-ekwu ya egwu anaghị ịva ka gị na chi gị dị mma ịnụlịa. Ụtaba ikechu ịzọba mmanwụ ee ikechu ịzọba ibu gị wenu na-emeni ya bụ na n'ụwa na onye nwe obodo kemgbe n'ihu. Ọgbọ na-echedo nwa m okechukwu ajọ mmanwụ anakpụrụ nwa ya. Nwata mezi ike n'elu ụwa ọbịbịa amalị mma anakpụrụ nwa ya. Ude na ndị ibu nne kara akara mapụ ozu abụọ. Echumonigbo ụwa na-esiweni na-achị nri. Nwa sọ onye ọrụ mebe kpọọlụ m ude nze iwu nọ na mụ na abụọ na-emetekwe mma kpọkwuolu m bọọlụ mba na-ebe. Bọọlụ mbara ebe bụ nwatakịrị nwa mụ na abụọ na-adị mma. Uwo mkpọbalị m bọọlụ mbara ebo mụ na abụọ na-eme mma. Elegi iwo bụ onye ọrụ mebe iwo bụ onye ọrụ mebe iwo bụ onye ọrụ mebe iwu. Elegi iwo bụ onye ọrụ mebe ogwo bụrụ mmadụ ozu ka igwe. Iwo bụ onye ọrụ mebe ọ bụrụ mmadụ ozu ka igwe. Ọ bụrụ nkechi ya enyeli onweli galịba. Iwo bụ onye ọrụ mebe dịka ọnwa egbughị ya ọnwụrụ ụkwa gwadadịa ma owuwo. Amaka na-alụọ na mụọba bụ ndị ndị biko bụ. Amaka na-alụra mụọba bụ ndị ndị bike m. Akwalọ m ebe onye bụ ọdị nkenke mile na mmụọbagụ ọdị nkenke mile na mmụọbagụ akwalọ m ebo. Baka na-ekwu okwu nne m ole akpajọ ma ụwa na-agọ ma mma uye mara mmụọbagụ mmadụ agbakwara nwanne ya na nwanne bụ ibu ukwu chụnwa bụ ya mee. Uye mara mmụọbagụ mmadụ aba na nwanne ya na nwanne bụ ibu ukwu maazị oyi ka ajọ nwanne mma maka na onye amara gị egbugide n'ụwa nwụrụ. Pọl ayọ na mọbagụ igwu na-emekeli gị ayọ na mọbagụ igwu na-emekeli gị nwademe n'obodo ngana. ejere akwa nna gị bụ arọba na ịyọra na ma ebumegwu nwee jee na ịgbaraga na anago onwe iyo na anago chi nwe obe. Ejere m akwa nna gị bụ arọba gbara aka nwee na enwebụsie na ịma nna eke ịma malụba na mmịata ime ma uvele me na ọkavọ nwezie n'ihe nne ịnụlịa mbụ anị agbọsọ nwa jere ọgwụ na luo mma ike anị agbọsọ ka nwa jere ọgwụ na mmanya ike nwa jere ọgwụ na alụ ibe ameke mbịabịa nwa jere ọgwụ n'oko bele nalụgị ibe gị wuo ameke mbịabịa nwa jere ọgwụ n'oko banadị a na-ekwe oke ga nya bụ odogwuo. Banadị oke ka na-ekwe nke bụ odogwu niile m dogwu ana m niile m. Ee, mama m wee n'ụwa na-atụ egwu ewu chikwu. Ibi ike mere Antoni nwuhie na ịnụlịa mbụ ibi ike mere Antoni nwuhie na oke mmalị gwa na Antoni nwuhie na ebele mmadụ nna m nụrụ nwaanyị ma nye nwere isi ọnna Antoni benye ọtọ naanị mmịa atọ ebe nwa agbọghọ nụta nwaanyị ndị Antoni na ndị ọbịa gbasịa n'ala ogbu ọnụ n'izu na abụọ dị na nwa na-echi Antoni gaba dị na nwa na-echi Antoni lu ibe ndị ọgị ya bata ụlọ na-agbabalabala Antoni nọrọ ọdụ nọkọta ọdụ nwa duru nọ n'ukpokpo na Antoni nwe ihe na-enye ọtọ ka ịba n'ime ụlọ ka ibe ibe na-emeni Antoni ibe nye ọtọ bara n'ime ụlọ ọbụna nwunye Antoni abụghị ozu abụlụ ibe ike mela Antoni nwe ihe na ịnụlia o ndị oge Antoni jụọ na Antoni nwe ihe na ihe bụ nwunye gị na Antoni jụ. Nne m wee n'ụwa na-atụ egwu ochiwuo wuo ngwa m onye nwere ego n'ụwa nwụma nye nwedo nwa ọnịka anyị na-aza ewu abụgo m onye kpara ego n'ụwa nwụma nye nwedo nwa abụgo onye nwere nwa ma nye nwere ego gbara one ka mmadụ ya nne n'ụwa nwụrụ ọnịka anyị na-azọ ibe anyị na-azọ bụ mụ ya chi ọnịka anyị na-azọ nnika anyị na-azọ ibe anyị na-azọ bụ mụ ya chi owuwo onye ka o zuru ọnwụrụ uwe nwụrụ chaa onye nwere ogere n'ụwa nyere na nwanne aka inwe ego n'elu ụwa nyere na nwanne gị aka na nwanne bụ ibu ukwu de nwere mma nwere m ji n'ọlụ ugbo nwere ubi akwa na mma mma Okudoba 28 ka anyị na-emechi mitini. Anyị na-emechi na mitini bụ ofu obi emekata na anyị tikata egwu tikata egwu David ọka nwe iyo nwe nye ọtọ ọgbọm ọkaba nweze ewu na egwu nwe ya eje n'igwe na anya ya emi ya oje David oke na ọka ka nwe iyo kpọrọ ọkaba nweze ewu na anya ya nweta ọkala ya eji nwe je egwu nwe n'igwe mwelio jo maiti nye ọtọ kwuo nke ihe gwuo anyị igweli ekweni jevizu ụba na-eso ogwu nwe nye ọtọ nweli na ọgwa kpegara bụ onye m n'aka si m nweli ka m nweli tinyeli ụba na-eso ogwu ọkwa ngị chibukoravelu nyeli ma ọgwa kpegara bụ n'ili ikebudo na-ara nyeli ma kpee gị ili jee nweze nyekwuru na ọka bụ nweza akpa ego ili o mbe nwanne ifonu kpaba na ana-egwe baba mụnye na obodo emete mma mkpaba na-eduwe na ana-egwe baba mụnye obodo emete mma o sie ibuli ive obi na-eme na ofu obi dị na-egwu nwe ya ga n'igwe eduwi na iruludu eduwi na ibe tiagara akpa nwere na ọgwa kpa ego na abụ n'ili nye m n'aka si m nwere ego nwee tinye ma ọ bụ na o zuru ma obi akwuo n'anya ya emegwuo karịa a na-ekwe ọbabe. Nne m ode mma. Aka na-egwu egwu na mọlẹ akwa ajọ mmanwụ ọkwa na mgbagwodo ọgbakọ gbaji ukwu ụlọ eji ike mebara ma ve gbolu ike mebu nke m ụdalọ ụdalọ ive n'anyị kpala emebi igo mma mma ụdalọ na-eme ive mere ọgwụgwụ si na ahụ ya ịnụlịa ive mere ọgwụgwụ si na ahụ ya ịmalio gwana nwa meke mba agọ nya bụ owu enyi na-achụ igwe enyi ọsọ ameke eze nwe ive na-akọ eze nwe ive na-akọ ameke eze nwe ive na-akọ eze nwe ive na-akọ. Ameke mba ga-ejeghị ije n'ụwa jete mma ha enweleva nwa ameke mba agọ nye na-achị ya ya aga n'elu ụwa mmarụ bịara abịa onye nye na-achị ya ya aga n'elu ụwa nwere okwubịa mmadụ na-eke ime ma owu ni mama m wee n'ụwa na-atụ egwu ewu jigwu. Ụmụ jelimi mkpọsị na agwalọ na achọ na na ndị mma na ejere m mkpọsị agwalọ na achọ na na mmụọ abụrụ m abịa mbara ebo ndị ibe kpọọ m ọkaba nwa eze ewu nọrọdụ ka igbo ịba mma na nwa onye igbo bịa n'ebe nwe melele gị nwa na mbara ele gị na na ọ gwara mụ bụ ọkabụ nwa eze ya gbanya bụ mba mbe kweli mụ na nwa onye igbo mee iwe nwa onye igbo nye ọtọ nwee na ibebe wuo nne m wee n'ụwa na-atụ egwu ewu chiwu. Nwa nwere egbochiala onye oyibo anyị na-agbazikwa ịgba mma gba onye ka ya eme na ibe mela ọka bụ nwa degbu ka ọdaka na-ewo n'iwo nwere onye ya eme ibe mela ọka bụ nwa degbu ka ọdaka na-atụ n'ube ọka bụ ma ngịdịbe n'ụwa n'enu ụwa taa dị mmadụ minulia. Chuma nwa degbu mmadụ ka eji aka n'elu ụwa mmadụ bịara abịa n'elu mmadụ ka eji aka n'elu ụwa ewu onye nwere mmadụ nwere ibe n'ụlọ onye si na ibe dị mmadụ ama ya ọkwa ibe jọrọ njọ nwụrụ onye si na ibe dị mmadụ ama ya ọkwa ibe jọrọ njọ nwụrụ dalọ nne m Sọnde okwu ọmabuko enna aga nwụrụgo ma onye mesie ka ọ dị n'obi igwe mara na azịazịa na na nọ ruo agwara m unu David nnọkọ ka nwe ihe o David nnọkọ ka nwe ihe egwu nwee gaa n'iru oge mbelio David egwu nwee n'azụ nke melio David wuo nnọkọ ka nwe ihe David ọzọ igbo ndụ ndị David zụlere ike kwenne maka echi ụkwanị David si m gaba n'iru n'egwu nwee maka mmemegede na ozi igbo ndụ a na-eme eke na-egi kpọbalị m ozi igbo ndụ. Ụzọ onye ahụ akwọbe kpọbara ozi igbo ndụ kpọbakwọ na na-ekwe ọbaba elego onye igbo igbe anyị na ndị ọrụ ma be onweli n'ubeni ụkwa na-egwu nwe ime ọka ka eze ji nwee na-akpa ego ise nya na ọka bụ nwa eze nne m si m nweli ike ọ bụla ego ewu ibe anya na aga o ji egwu nwe nya na ọka bụ nwa eze nnu egere agbọ n'iruli nwa nwune dị bụ onyeli na ọka bụ nwa eze akpa egere abụra nnu egere agbọ n'iruli ekene dịrị ndị bịara ụwa ma ndị bịaba na-eme erike nne a na-ekwe nke m ike bụra baba onye ya aka nwa akwalịba mma ị na-agbalị gba mma ọsọ ụdalọ mkpebeli na ichikwu ukwu ji echikwu mme mụ na bọọlụ koyibo jidere kpọchie sị ka anyị na n'iyi ma na-enwebụzi aka gwụlụ ọdọ ma mụ na bọọlụ ha na-agọ mma mma enwebụzi aka gwụlụ ọdọ ma mụ na bọọlụ ha na o egwu nne m olekwa ajọ ma ụwa na-agọ mma mma a na-aga ịwa aka gị na-achị gị dị mma ịnụlịa Sọnde na-aga ịwa aka anyị na-ekwu ibe nwe ibe sigo na Sọnde ike mbụ Sọnde anago na Legọs mbụ bilo obi ma anyị enwere isi ọ nata Sọnde inye ọtọ nọnị mgbara nọnị mgbara mgbara na gbolo na nke ịtọ Sọnde na Ọnịcha azụba mgbuke a na-aga ịwa aka ba nọ n'Ọnịcha kpata ego gbaba moto a na-aga ịwa aka gị na-achị gị dị mma ịnụlịa a na-ekwu na-arawụ kwana na-ekwu na-arawụ ya na-achụ m udekwara eme na ọgwụ na ụtọ ụdọ agwa onye mmezumedo nke nyere m akpa egere abụ na nnu egere abụ n'iruli mbụ wuo nne m oni na-eme ejiwu mama m oni na-eme iwe wee mama ngụ na-achụ uwe mebi igwe ụwa ịzọba ịnụlia o ego na-achụ uwe mebi igwe ụwa mama. Nne m oderigbo ma ụwa ma na-ekwe ewu chiwu ya bụ na ọgwa mmadụ na mmadụ na-eke dị ikwu ya ịnụlịa gani dị ka ngwunu na ọgwa mmadụ na mmadụ na-eke dị ikwu ya ma ovu Nnekọbache nke bụ ichekwuru iche gbala akpị. Nneke ilo mara bụrụ chi n'elu. Nneke ilo mara bụrụ chi kwuo mowuwo. Mama m oderigbo ma ụwa mgbaraka nwere na mma gbaka nwere na n'elu ụwa chikwu mgbaraka nwere na n'elu ụwa ya dị mma chikwuo. Ya bụ na ọgwa ma na mmadụ na-ekere igwu ya nwa na ọbụ nwoke na-akpọ na ọdịlị ibe ọdịlị na-alụ bụ onye ọdịlị ike ọdịlị ya eme ya mma. Ibe ọdịlị na-eme bụ onye ọdịlị ike ọdịlị ya eme ya mma. N'aka pụta na owu mbọsị ọ ya jide na ọdịlị n'ubi ọdịlị ya nọ ya na mbọsị na-abụ luo na nke ịtọ ọdịlị nwụrụ akpọnị ndị mmadụ bịa na ike mmega na ọdịlị onye akpọrọ ọjụ n'ihu. Nwoke nọ n'ubi nwe ebe atụbalụ si na ibe ya mee bụ na eyi egbu ọdịlị na ihe n'ubi ka a jụrụ akwụ nwee na n'obodo ka akọ na obu na ọdịlị anwụrụgo. Ebe gwuvini gwuvini gwodini luo mbezi ebulu ka ebulu ọdịlị tie nini ige dị n'ụkwa nwunye ọdịlị na akwara n'ụwa ọkpọ onye ọdịlị dị m gị nye ọtọ ka ịvụ ka ibulibe enu na-eme ọdịlị ọdịlị anụ ọdịamowu dabụ na ọgwa ma na mmadụ na-akwa dị ya. Ọ bụrụkwa na onye mere ọgọ ka na-akwụ ụgwọ ọgọ ma owu teke ọ bụrụkwa onye mere ọgọ ka na-akwụ ụgwọ ọgọ ma owuo mana anyị ya eji na-emechiwu. Mmadụ nwere ndị anụ ka mma aka ni anyị ya ejiri ọgbabụ ala ọgwa wele ya eji na-eme onye jedojetu dalọ menutula na abụrụ ịba aka mesere ekeribu ijobe ma obu dego dalọ. Mama m oderigbo jọma na-ekwe ewu chikwuo. Nne m oderigbo ma ụwa ma na-ekwe ewu chiwu. Onye ka na-enwe ibe dị mma dị ka nị na-emela ọnọkọrọ nwa blọọgụ ọbịa na-emeli mmadụ ọgwụrụ mmadụ nwere ndị anụ ka mma aka nị ma nye ya ejiri mgbabụ ala ọgwa abalị ya eji na-eme onye ya ejedojetu dalọ. Iwu bụ onye urumibihi mmanwụ mama m enu ụwa na-atụ egwu egwu chikwu. Kwanụ bụ nwoke pụta n'owu mbọsị nnụba nwaanyị nịkọ na-anụlụ nwaanyị ibe ọ na-anụ nwaanyị abụkọ mmenne ka ọ mụọlụ na ya nwa ma nwoke a na-agwa gị ibe nwee ji mara agwa ogwu n'elu ụwa anyị bịara abịa. Nwunye nwoke amụgọ nwa n'ụwa nwa ọ bụla onye ngwụlọ nwoke kwaba ọmụnke ibu n'ụwa nwa ọ bụla onye isi nwoke kwabanị ịmalibe nwoke agbalị nwunye ya otu ebe ọ bụ na agba unu bụ agbọ ndị gwụlọ na ndị isi na ya analịlị ya na ọgbọlịa dị na n'ogele ọ bụ mụ na-enye nwenye ewu di m ya bụ na onye chọrọ ibe dị mma ya bụ ibe dị mma onye chọrọ ibe dị njọ ya bụ ibe dị njọ ụdalọ ụdalọ mkpebeli na ichikwu. Subscribe now and press the bell icon. Never miss an update.